ọmụ na-eme family daalụ agụrụ efe daalụ biko akwụrụ n'afọ Honorable CJ onye mechara atụrụ onye ji eje nwanyị abanye na-eburịta as a incumbent chairman CFO St. Patrick's ka nkwụkwa ọzọ maka na nwanne ụlọ nwoke eme na nwanne anyị n'ozuru oke mana ụmụ ibe onye nwoke ọrụ ọka bụ si na ọ tụrụ puku Honorable CJ daalụ Honorable hello. Because